Ndị Igbo, gee na ntị, ngwa m ọnụ ọkwa hụrụ ee, onye ọbụla awụ onye Igbo na-enwede echiche, onye hụrụ mma ichebe echepụ, maka na onye ọbụla awụ onye Igbo kwesịrị ịma ihe awụ na ihe chere anyị n'ihu na ihe ụwa niile na-eche gbasara anyị. Onye ọbụla awụ onye Igbo kwesịrị iji ihe mere mbụ mara ihe, mara ihe na-eme ụda, mara ihe ga-eme ma asị ihe mee elu. Ihe o ji eretakwa m ka anyị nwere ndị Igbo na-enweretakwa echiche, ọwụ ngịrị na-eme anyị, ọwụ ngịrị na-eme anyị. Gee ntị, ọ mmi na-ekwu, nwunye ọnụ nwoke Reggae Messiah, nwa ndị ụmụ ndị bụ ọ mmi na-ekwu, ọ mmi ka m kwuo m ya, ka m kwuo m ya. Ị ga-ahụ onye Igbo ya na-eme ka a ga-asị nwune nwune kwehụrụ ịhụnanya onye mba ahụrụ onye Igbo enwere ihe nọ n'ime ya. Ịnụ ihe m gwara aṅa? Ịhụrụ ihe m gwara aṅa? Ịhụnanya onye mba ahụrụ onye Igbo enwere ihe nọ n'ime ya ga-eso wachi kọrị.